na Nnewi o welu wegwudi igwe na chi Nnewi anyị gwudigworo izu na Nnewi anyị wee banye igwe orizu ọ chọrọ nnọọ igwe na anyị na-eme investigeshọn anyị na-eme research anyị chọrọ ka anyị malụ n'ime anụ Igbo niile ndị bụ ụzọ wee kpata ego gbogbo ihe igwe orizu mụba anya mụ odulu mụbanye n'obi welu wee weta mkpụrụ ọjị nabụ wee wele owu wee nye m n'aka wee sị ka ọ bụrụ ọjị lue ụnọ wee wele ofu wee gbọba ofu ọ gosile nya bụ ọfọ ọwa nya bụ ọjị mụ na na-abọta wejeli wete mmanya ike wobesi ya ebele wee kwuo nya bụ mmanya mụ na na-abọ ṅụọ anyị wee banye igwe na chọrọ anyị na-eme investigeshọn na anyị na-eme research anyị chọrọ ka anyị malụ n'ime anụ Igbo niile ndị bụ ụzọ wee kpata ego gbogbo ya igwe wee si anyị nọ na Nnewi igwe wee si anyị nọ na Nnewi anyị wee jụọ onye kedu onye ọ bụ ọkpọla ava mmadụ na-abụ ọkpala ego na-abụ ugbo mana ọ sị na enwere ogwu onye nwa akpala erigbo agwụ anyị wee jụọ onye kedu onye ọ bụ ọ sị anyị nọ Leta Louis Ọdụmegwu Ojukwu ya bụ Papa Chukwuemeka Ọdụmegwu Ojukwu yesi anyị wee jụọ onye kedu ife ọ na-alụ o ji wee bute nnekwu ego wọsị anyị nọ na agrikọlchọ na mmanụ nri ka o ji bụlụ ọga ogbu akwụ ọsụ ọnya bụ akwụ ọsụsị anya bụ akwụ ọbịa anya mmanụ ọbịsị anya mmanụ ọgba anya na rọba obulie wee lebe ndị ọcha bamenye export welu ebe ndị ọcha ọgba ndị ọcha ibe ọchọlụ wee meli na ibe ọchọlụ import ọbata obodo anyị